Ụmụ nwanyị ibe m na-eje ije di mana mụnwa ejelu m ije afụfụ. Onye ọbụla bute oche n'akụkọ tere aka o. Ofu nwa agbọghọbịa sị m na mami ya nwụrụ n'oge, so mami ya wee nwụsịa, papi ya wee bido zụba afa, mana papi ya nụrụ nwaanyị ọzọ. Kama na papi ya bụ ma si na-eze onye agwana m. Ọ chọrọ ịma ma ha lili nri o ma ha eriri nri, ọ chọrọ ịma. Ma ijele akwụkwọ ma ijere akwụkwọ, papi ya chọrọ ịma. Ime ajọ ife ntụ ma papi ya ga-eti gị ife ma ọ baala gị mba, ọ chụpụ gị n'ụlọ. Ihe a ka ha na-akwụgharị ịmagonu nwa agbọghọbịa gbanyite nwa agbọghọbịa. Ndị na amala mma nwaanyị masịala akwụkwọ sọkwana ya. Ihe a ka ha na-akwụgharị from one place to another, ya wee tụta ime mkpuke. Na onye tụbalịa ime bụ enyi nwanne ya nwoke na-abata befa. Ọ fụgo ka befa si wee dịrị magonu nwa agbọghọbịa needle help, maybe bido nyebe ya help, o wee kwalụnụ, o wee chọọnụ ka o sulu ofu nsulu ka o sulu. Ọ sị m nọ ofu nsulu afọ ka ya sulu wee dị ime, wee buru ya wee bata, papi ya wee chụpụ ya n'ụlọ. Ya wee bido kwụgharịba na o nwee one nurse na-enyeli ya aka, na ụmụ nwoke na-abịakwali ya mgbe ya dị ime dutoni amalụ mma nwaanyị rinne sọkwana ya. Ya ajụ sị na ya chọzi maka na ụjọ abaghị ya arụ. In fact na mgbe afọ sef na ya che ma ọnya jekwe nwoke ọzọ sulu, ya dụkwa ime n'enu ime ya dị. Akwa ya tago, so ya na-agba ka ụkwụ ya ara sọkwana ya o wee lụọ ka ime na-emie. Ya wee gwa kedu afịa ndị befa na nna ebe ya chọrọ ịmụ nwa, which that girl na-enyeli aka fajụ ka ya nọzi n'ụlọ ọgwụ. Ịmagodo ebuli eje ebe ebuli eje ebe, ọ sị na afọ ime melie for 7 days. By then na ndị mmadụ asọbago papi ya ọnụ. Papi ya wee bịa wee sisi buli ejebe na gọọmenti hospital ka ọ dụlụ ya chip. Ya ajụ a wee si ebuli ejebe ebe ọzọ na ya tachala afụfụ before ya mụọ nwa. Ọ sị m nne, ịmara nwaanyị esuola ofu nsolo wee dị ime. Na nọọsụ ahụ gwakwara ya kweta ụmụ nwoke ndị ọzọ ka onye lie aka maka ịmụ nwa, mana ya jụrụ dutu ife a na-eche ọkwa ịghọtago. Sọkwana ya wee mụsịa nwa afọ. After 2 years, di na-abịakwali ya na-abịali ya na ya mara ife a ga-eme o. Sọkwana ya one guy wee si Lagos wee bata wee si eni amali ya mgbe opempe ni aso wee kue ni a na-abịa befe mgbe wee mara akụkọ ji ọnụ ọkọlugbogo ọkọlugbe. Sọkwana ya etu a ka this guy ikpesịrị ya jikwe mali amala onye nna amala onye ibie, mana ọ dịse n'obodo akwa ịghọtago. Ya wee kwelụ this guy wee nụbịa. Ọ sị m nne na ya mara na the greatest mistake na ndụ ya ka ya mere bọsị ya kwetelu nwoke a. Ya wee lụọ bie ozugbo ya na-elubi ọ nali ya fon ya welu sim kaadị ya wele eze talisie nye wụọ na si ya na ya chọrọ fon. Ya si oke, ya gbakwa nkịtị. Ịmagono ihe nusi dị ọfụ. N'ihe izizi dị etilie bụ na o lụrụ one day nwanne ya nwoke cousin ya wee wetelie fon duto na ha nwee generator wee si anya biko ka ọ chaji elie dị fon. Ya wee kwalụ wee si anya biko ya agbanyekwane fon afọ agbanye onye akwalụ wee gbanyụọ dị fon dobe. Die wee pụta wee fịa wee si ọkwa ya gwara ya na ya chọrọ fon. Ya wee si ya na fon a bụrọkwa nke ewu nọ nke cousin ya wetali ya. Si die eje welu dị fon mepee dị fon gbanye dị fon on. Ozugbo somebody bido kpọba wee si die pikie dị fon. Die pikie dị fon. Onye afọ wee si na ya chọrọ ịtọkụ to lese Nkiru. O wee si ya kedu onye bụ Nkiru? Ọ sị ya na ya chọọ ịtọkụ to Nkiru. Die gbanyụọ fon wee bịakwute wee si ya ma ọkwa nyanwa nwe fon a. Ya si ya na ọ bụrụ nyanwa nwe fon ma afọ ya ọ bụ Nkiru. Ọ sị ya na afa ya bụrụ Nkiru. Ị mana nwanne gị nwaanyị na afọ ya bụ Nkiru, which means na iji afa nwanne gị nwaanyị wee na-enye ụmụ nwoke nọmba gị. Ya wee sị ya na ọ bụrụ eziokwu, si nwoke tụtụ onye ụla wee kụrụ ya ife kụgide ya ife kụcha anya ife ka ọ na-akụ ya ife. Mami ya na nwanne ya nwaanyị baa n'ime dị ọda rum je nọlụ. O wee kụsị anya ife maka na ihe a mee n'abalị. O wee n'ụtụtụ ya wee paaki ya ngwongwo ya wee sị na ọ dị too early kịta ibido kụbịa ife mba ka ya naba be nne ya.
ka a na-ebupụtazi akpị aka ya n'aka di ya na-akwadosi ọlụ na-apụta ka o jebe ọlụ na nnekwe nwanne nwoke weta di fon ka ọ na-abata o wesị anyị abịa iwelu di fon ya wee nọza n'iru mmadụ niile na-ebe afọ wee jụbịa ya sị kedu onye nwe di fon ọ sị a na-enyi nwaanyị na ya makwa na ọ gbanyere ya on ya wee sị kedu afọ enyi nwaanyị ọ sị nọ nke iru si nyezie nye di fon ka a nawa mana ọ na-eli anya fụ na ihe meruchere ya arụ n'iru wee jụbịa sị ya ka ezi ife mee gị n'iru nyasị a na o nwere maka na ya chọrọ nsogbu ọ sị ya isi na o nwere ife mee gị n'iru nyasị ya ịghọta na si nwanne ya nwaanyị na mami ya si na rum pụta sị ya ka ezi ife mee gị n'iru ka ezi ife meenụ ya wee sị ha so mgbe afọ na nwanne ya nwoke wegolu fon naba ka ezi ife ya wee sị ya so ihe a nwa gị na-akụ m n'abalị n'ori ọ sị eni anụ ọkwa ọ sị m nne ike kwụla ọtọ gwa ya si di ya kwụzi alụ ka onye mmiri liri wee daa n'ala wee yọbịa ya sị a biko nye adọsọrị nke nwa nke nwesikwa nke ọ pụọ nka ọ sị m nne ya mụrụ ka ife nke dị adụ maka na ya ka nọsi dị ọfụ ndị mmadụ ka na-asị ya congratulations si magolo ude ha ahụ ya wee kwalụ ka efe a ga-emekwa nye chighebe azụ jekwe ya na di ebili si a nọ di esi na a ga-eje ugwu awụsa ka a jee si ebe afọ zụbazie afịa nyashara izechukwu bikọsi obele ife ọbụla anya emene otie nye ife obele ife ọbụla anya emene ọ mawere ya ọla o wee jebe ugwu awụsa afọ ya na mami ya wee bili na nwanne ya nwaanyị na-azụ mmanụ ahụ afịa mmanụ wee nwee roba o ji wee gbasị mmanụ wee wụsị ya na ebe a na-asụ akwụ mami ya wee bịa wee sụsị akwụ wee sị anya nye edi roba ka ya wee gbaa mmanụ akwụ ya wee sị ya mba nọ nke nwanne ya nwaanyị na ọ sị anya nachichigetelie ya azụ ya wee chịrị dị roba wee jechee nwanne ya nwaanyị mami ya wee kpọọ nwa ya nwoke si ya na ya nwatilie ife nwa ya nwoke wee hapụ afịa ọ na-azụ n'ugwu awụsa wee nataba ịbịa tinye anwụ ife wee bata wee jụbịa ya wee kọbalị ya kọsịalị ya wee sị biko ọsọkwa ya jee ka o jee jụọ onye na-asụ akwụ na njiri na onye afụ nọ mgbe ife niile mere so wee si oke wee jee jụba the guy wee sị ya na o tinyekwu ife na nna ife meenụ na mana this guy jesi bata ma itibie ife si ya na mgbe o ji kpolu roba afọ kponye nwanne ya nwaanyị na ọkpaligo mami ya na ntinye ife bụ ntinye ife na ọbụrụ mgbe itiela mmadụ ife bụ na itigie ife ọ sị wee tibie ihe nke ahụ tisie nye ọ sị m nne na ya mụrụ ka ife nke dị adụ maka na o nwere ebe a na-akụzi nkụzi na praịmarị skuul na befe anwa ịghọtagodo utoni amaala akwụkwọ na ya na-eme ọfụma na bọsị ụfọdụ ọsị anya ji akwụkwọ bọsị ụfọdụ ọ yara ekwe ka ya jee akwụkwọ ya na-edi kedu ife a ga-emekwanụ ọkwa ya na-anụ di ọkwana ya osi m di ya wee tisie enyi ife na okwezi echighezi azụ ebe ọ na-azụ afịa mama ya sị anya nọlụ na ọ bụ na ọ pụọ na diskel ya na-emisi bihe ya nọlụ ka ọ zụọ nya azụ ya wee sị ya gị jebe n'ebe isi wee bata kedu ife ya mere ọ maka ihe ya na mami ya mere ka iji sị na ịma njezi ọ sị ya esi na ya ma njezi ya gbana ya nkịtị si oje chọba shọp jọgide shọp chọta ya wee sị ya na ebe ị chọta shọp na ọ dọrọkwa mma ịghọtago na ọ ka mma na ịpụbala apụbada na ịnọ n'ụlọ na okolobịa dị otu ekwesịrị ịnọ n'ụlọ so gbasịara ya mba mami ya sị anya gba ya nkịtị na ọka ọ pụọ ka o wee na-ezuzugharị o wee je wee chọta shọp jekwa ụgwọ shọp afọ kwụcha ụgwọ shọp afọ the next day nata nọlụ n'ụlọ ka o lie nri ife anọzikwa bụ na trela Dangote ka ọ gịnị gbalụ speed wee jeje amụọ that shop kwulikosie everything dị na shop afọ from A to Z ọsị ma ọkwana ya si mami a wee bata wee sị na ya tara amoosu nọ maka na ya gwara nwa ya nye ejene o wee jee ka trela Dangote ji wee mee ihe anụmome so ọkwana ya si nke afọ gaa si di bata wee si ya n'eziokwu na ọ tara amoosu na ọ bụrụ na ọ tara amoosu na gịnị mere na ihe anụnwa mee n'aka emeghe si ha wee dunye nye si na ihe mmiri na-enye ya nsogbu wee duru ya wee jebe ebe nwa ruo nyelu ọ bụrụ na mmiri ewelu bọket mesie ife eme esoro ha nataba ka ọ dụnụ mmanụ maka na ọ dụrọ mma ọ bụrụ na ya tara amoosu ọ sị bụ na anyị na dịsa umeanị ga-akọba ọlụ kọsi ọlụ oge a ga-eji gbulu ọka lụọ kpọọ ya sị anyị atụkwa n'ọkpa ebe afọ ya kọrọ ọlụ ya nwakwana ya nwa ọchị ịkọ ọlụ ya jee ka nna ya nye ya ala ọ sị m nke afọ gaa na edibe diche ya wee tụlụ ime wee bube afọ ime busie nye
wee luo ụbọchị ya ga-amụ nwa, ya wee jee ụlọọgwụ wee jee mụọ nwa, mụsịa nwa. Na ife a na-agwakwa nne die na ime na-emie, na bifo ya amụọ nwa na a na-agwakwa nne die na ime na-emie, ọsọ ime mewe niile. Ya wee mụgide ma nwụsịa, wee kpọọ anti wee sị biko na ya mụrụ nwa na agụụ na-achọkwa n'igbu ya. Anti wee sie ji mmiri ọkụ, wee buru ji mmiri ọkụ wee bịa na hospital wee dọbali ya. Na mgbe anti ji wee bịa, na ya ka mụsịrị nwa na ụla abalị ya, so achọ ka emete enye ndị nọọsụ sisi hapụ ya ka o zuo ike ebe ụla bagorie. Si nne die wee bịa inete nwa, bịa netesie nwa, buru ji mmiri ọkụ nwa na lulie ji mmiri ọkụ. Mgbe ya ji tetezi ọbụla na agụụ na-agụ ya, ya wee sị ka ezi ji esi elie asị na nne die bụ olie. Ya wee chekwado bụ olie ka o jee wọmụọ, ya wee kpọrọ ya na fonu sị ya ka ekwedo ji gwanụ. Ọ sị kedu ji nke ọ nke ya lisigo. Ya wee sị ya ji esielu nwaanyị dị ime ka ilili, nwaanyị na ịma na ime na-eme na sitere lie ji. Ọ sị ma ọsọsọ ya nwa ka a na-ene ọmụgwọ. Ọ sị m nne ka a mụsịrị nwa na ihe alili bụ malt na bọns.